Eze mmụọ, ọbatụle dibịa, ị nwere ọgwụ, ị nwere ego, nwee ọgwụ ọgwụ agwawere ọbara ya 2026 onogiri o. I no go gree for anybody o. Ekwekwana. Iji emu ụgwọ this year. Ọnwụ. Ị na-eni m nwaanyị anya. Ọnwụ. Ị tamper with any of my family members. Ọnwụ. Nke gị clearance. Ozugbo ozugbo, aka ọrịa akpati. Isi na-agwụ ahụ problem for this year. Ọnwụ. Even though mma achụgide gị chukwu gị n'ini. Ma chọọkwa ma n'ini ahụ. Eh? Ọ kara gwawere ọbara ala. Ọgwụ ị hụrụ. Ibobo karịrị. Isi na ọgwụ ahụ problem na ma nweta ego this year. Ọnwụ. Inwekwa ego ka anyị yọọ. Anyị eri onye a na ndụ. Inwekwa ego nke ka anyị yọọ. Atọ onye a na ndụ. I am prepared this year. Ọgwụ this year. I Ọ ga-adị very very bloody. Na ozugbo ozugbo. Very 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 bloody. Ei ei, esi na-asị, esi na-asị, agwa anyị eziokwu. Udu akọ mmiri ị nwere ya.